Onyeisi ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Achide Obidiegwu ebinyego aka n'akwụkwọ atụmatụ nchekwa ọdịmma ndị ọrụ akpọrọ Employees Compensation Scheme Form iji wee debanye aha ndị ọrụ ABS n'okpuru amụma National Social Insurance Trust Fund Scheme. Gere akụkọ maka nke a n'uju. Ya bụ Employees Compensation Scheme bụ amụma eji enyere ndị ọrụ aka ma nwee ọdachi dabido ha. Ọ na-ewetakwara inye onye ahụ ga-anọchi anya onye ahụ ihe enyemaka ma ọ bụrụ na onye ahụ na-alụ ọrụ nwee ka o si nwụọ n'ebe ọ na-alụ ọrụ. Onye Managing Director nke Anambra Broadcasting Service Achido dịka ọ na-ekene ndị National Social Insurance Trust Fund maka iwetara ndị ọrụ ABS ohere a, kwuru na ọ bụ amụma nke dabara adaba na ihe Gọvanọ Chukwuma Soludo na-achọ. O kwuru na ọdịmma ndị ọrụ bụ nke ga-enyere gọọmenti aka n'ebe ọ dị ukwuu. Ka ọ na-ekwukwa okwu, Onyeisi Nigeria Insurance Trust Fund ngalaba nke Ọka bụ Maazị Ndubisi Moreti kwuru na ihe ha na-elejere anya bụ iwepụta ebe dị mma bụ ụzọ a ga-eji wee na-eti ndị ọrụ ahụ aka n'obi ma enwee ihe mberede merenụ. Na ntụnye nke ya, onye isi na informal sector nke National Social Insurance Trust Fund n'Ọka, Maazị Donatus Chukwu kwuru na National Social Insurance Trust Fund na-eweta nchekwa nyegara onye ọbụla na-alụ ọrụ na Nigeria. Kosiladị, onye isi nke legal team na ya bụ ụlọ ọrụ na ngalaba nke Ọka, ọkaiwu Peter Maximus Emeka kwuru na ya bụ iwu maka iti ndị ọrụ aka n'obi nke emebere n'afọ 2010 nyere iwu ka enwee ike ị na-eti ndị ọrụ aka n'obi n'ụzọ ga-anya oghe. Onye direktọ nke News nakwa Current Affairs nke ABS, Maazị Gabe Okpalaeze, Director nke Administration Lady Tina Ekenta, Director nke Commercial Services Oriakụ Beatrice Akwanamnye, onye Public Relations Officer Oriakụ Judy Jeff Nwabeze nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.